Abgamza migwa ebido megu oya kapita ebido egu mgbariga mziam egwu abịa o nna m na ogologo awali mkpu ma ọbụla lụsigoro ojeri dawo onye mewu ma ọbụla na ụlọ ejeri m egwu na mewu ma wee tikọta egwu mara mewu ma ndị obi ezi telimozi si mụ na nna m opeta anabago na mmụ ndị mojebijobi nta na agwa ndị mo ka na agwa bụ ya nwanne m ma ọgwa mba ka na abala gweta ka oke mbụlobu ndị n'ohu nwa bịala ụwa n'anya na-eme ihe dị n'ụlọ ka ịjụ ya mmadụ maọbụ ntọ ka na-atụ ndị be anyị egwu ntele nna m dalụ ike bụle ogboto 2000 nke onye ike na-aka si m je bido abịa mbe weli emesịrị nna m dị na onye ndị be anyị gburu 50,000 nke egwu m na-aka si m je bido abịa mbe weli ndị be anyị akala aka onye ji bịa n'ụwa ndị be anyị ọgbanye aka onye mere n'ụka njọka na ịmara ya kapịta echega aka na olego ka njele nwayọ tiwego ka ndị mmadụ mgbalị mmụbụ mma egwu ntili mpete welebejego oliego n'ukwu ego ụgwọ 3,000 nke onye bịa n'aka si m jedi na ego m na-asa ya na mkpụlọgwu nwata na-achọ nke n'ụwa na gbalịmawa na pape ya ya gọlọ ya na wazia ihe ngwale nwata na-achọ n'ụwa dabụla jọma ka ojele nwayọ ji ele n'eluigwe nna maka onye bịala ụwa ya onye mụla na odogo iru anyị ma ọ kpọrọ ya kapịta ndị welebe so ihe na-ewute nya bụ mmanwụ na ihe na-ewute ya ele n'ụwa bụ na ọgị ya ya gọlọ ya na isizi ka o mezie niile n'ụwa ma ihe ngwale nwata na-achọ n'ụwa dabụla jọma ka ojele nwayọ jibele n'ositibụla ya ka n'owe ji digbo nyaba ya ndị gboo ka na-awa akwa ya nwanne m ma ọkwa mba ka na-abala kweta ka oge mbụlobu egwu ntịla ma eji welebedele ga ama eji anya nwanne m odogbuo egwu ntịla ma eji welebedele ego ogbo 20,000 nke onye bịa n'aka ka ndị welebi egwolu ya ọgwụ n'igwe amechaghị m owu meli na iji ji eti egwu n'igwe amechi nwanne m na mmechi osodo gị chacha nwata na-achọ nke n'ụwa abụla jọmasị ka mma mụ kene gị bụ mmanwụ kenekele Sunday boy odogwu nwanne gị odogwu narị ndị ala ebute ga-ebute ihe ngwale Sunday boy odogwu nwanne m ka ejele nwayọ kwadosi anya ike n'ime India Mike odogwu welebe ejele ego mmadiko eme welebe odogwu Mike odogwu welebe ejele ego odogwu nwanne m Mike anjawo odogwu welebe ejele ego mmadiko eme welebe na ndụzigbo nwanne gị n'ebe ọ nọ egwu ntili esibe wela agba esibe dị alọ ọgwọ 3,000 nke onye igwe n'aka ekọlọ na aba n'ụlọ achọghị m nwara mabere onye mụ na-egwu achị oge mbụlobu achị alụsị malụ ya na-ebutele egwu achị nwanne m abụmelụ alụsị na-atụ m ebutegolu m egwu ka ndị mmadụ ụlọ nụmụ n'ibe nna maba na toma na balma wana mame ya galo ya na bazia ma ibe ngala maba na tumbo dogo yura e kijele ma ya dala wa no munna wa dube bobe achine de wana munna ka sabila gara wa bulu ma wa na ngoya ya galo ya na bazia ma
ma ibe ngwale nwanna m nne ka sabina ya ka o jele nwa ya ọdala gwa n'ọnwụ nwa gwa n'ube nwute ma egwu ntịla lapawele obe dị ego mgbadika bale m ogo bịa gwachi onye ego n'aka ndị mo ka na agwa bịa n'ibe mbịale Chideke kenje bụ ma ọ bụla na ndozigo nwanne gị n'ibe nnọọ Chideke kenje bụ dogo nwanne m dala nwanne m n'obe imezi Chudo imo ya kapite itilego ego ka anyị maliri ihe emele onye egwu ga-eme ezi maka lọ ya etibetala ịnwanne m alọ iji ọgwụ ji olu ji n'aka ezi maka lọ ya etibetala ịnwanne m alọ iji ọgwụ ji olu ji n'aka kenele m ọgọ gị nwoke Sọnde ụkpakọ imo onye mmegbu ime na ndozigo nwanne gị n'ibe mbịara ụkpakọ imo onye mmegbu ime na onye m na-ego ụkpakọ imo mgbozi niile edogbo jiga webala ya kapịta ka mbetieli gị ego 1000 ọgbanya gị na-abụ onye ego ga-aba ịhụnanya Teleso fomo bugo ya ka emego mo ka ndiwe ya begu ma ibe ngwalo fomo bugo ya ka no nwene meri wedi nego ka ndiwe le bi dele nya begu Kene to imo amodara le wedi nego Democracy amodara na wale mawana wanwe ya ugala ya wala Democracy wa mudara na wale mawana ngwe ya ugala ya wala ma ibe ngwale wa mudara ndi ule ukidele wa ya talawa na ngwa na azana mpulewu mata na chankano wa dabla jama nanti wele beke lege ginebe na Democracy Dogwal plumber Osm ken Aisa nam yata nam Dey Aisa ibo amodaze woni mulegu Ototo ya kapite ke nego dinebe no Democracy wa modara ono yegu ni banno Ma iban wale wa mudoro dogo wale sa kijele wa yo chede mulegu Eguntele na modalo ikabule ogo 20,000 tiemu n'aka Emesili na medina ya ndeba ya gulu 50,000 tiemu n'aka simu jebi dara mbewele Ndeba ya kalako edi bale no amune mawa ya ko emele ni bangale Sleepy wa mudaze ono yego bini bana Sleepy wa mudaze ya mo ma nanti wele be yego lugego Eguntele wa mele we mabenje wa nam ogoju oje be na ka kolona taluna Agadaga ebi wele be lego ebi wa nam le ono yego bini bana Wase na mudaza la e wa nam ka nduga palkata ka wa bo enika Ma irangwale wa mudaza la e wa nam ojele wa ya kwado sa ya ga onye chi na zo ne no na zo kwa no ya zo Ma irangwale fomo bugo ya ka mu kedo wa ne mi lewu Eguntele ebunike bugo banjo dogo yiru ayi Nyabo dogo golu chati choje gbe na ka kolona taluna
maka chedebi gabana odogo alabu Sunday imo Sunday babo kila mama Sunday imo Sunday babo wani bulego na tiwelebe tegolugo Maya na melebu bana wala wana ngende aya gala ya na wazia Stamane wa mozamu dugu wande mena kile mumma Stamane wa mozamu dugu wande na nuzu gonu wande gini bangale Akano imo amana me nego gino ibele Akumwara mobe mbariko iru anyị nwata na-achọ nke ska ma ụmụ kene gị ekene gwengo Apambo imo amoza mu kile eru na tiwelebe tiwegala na mbare Ezi maka wamoza mameke wande mameke tiemunu loke baite mani zameke kalabu Ekaba wamoza mutuku lesoki lulonu wande ginegwe Ekaba wamoza mu alosi welesa lanti welebe tegoluge gulebe la Tradition Manza mobe Onu mekele gogi Mo kaina ma Chudia Wanza Ekale kana me ata nam Egwe kene gogi na moda za wande mbekila wande gilegu Kezi maka amuda za wande gilegu Ogogo lulu na duso jira Ogo tipa bawalo gani bana Automatiki wa moza mbele kanduga pale kataka wabu wande monika Maka wamala bagodogo ane mwaje Oje osisi apology kulu losi osene uyedi ala akoko Oni nzegu Mbadiko iru anyị Ekene wengi No imo ya kapite jegolo gabele no Amecha njala bego odogu melo gorianna dalo wannem no bi meli Kenesan di boy wande gini India Ologu na India bit go bute ego Nti wolobe kene ego bi Ego ntili esiba wala esiba wande Ogwa 3,000 nti amogo maonaka Mwata na chonke no
nwata na-achọ nke nọ dabụla aja wee na anụziwo nwanne gị n'ibe nọ nwata na-achọ nke nọ dabụla aja nwa bụ sta nke ka na-etile nya bụ egwu ma egwu ntili mpete wele bede ego ogbu ebi na ukwu ebi mpete nwanne m ọgụlụ 3,000 nke ji bịa na kasị m ozelu na ego m na-aza ya na mkpụrụ ogbu chudi oyibo chudi zefuru igbo na egwu m ikolobịa egwu ka anyị na-eti Como imo, como daba, neboni bunegu. Mata na chonkano, kama mukende ginevela. Chude kaken sefu. Acha imo, warama bende bunegu. Iskacha warama bende kina mabumba. Iskacha warama bende kila mabumba legu. Acha imo, alasemala ele uteliegu. Achi wala buka mazamu, alusele sa kujele maya baide maya nivela. Awanya ke buja kale benika. Wata na chonkano, dabla jona kile maya kubelenu. Nambide kuna kabanaro. Acha imo, ile makemeli belenu. Achi wane mo wane yeji deli mukabo. Etelesto fomo bugu maula vena nuzu unu wane bini vena. Ike wana linda jebute gebuta. Come on, echo, doguna linda jebute gana tiwele beke nego genevela. America imo na mana me kilego geboma. Igego ka emali yemele mubema. Colombia, Ide, Colombia, Ide, Mama, Ide. Oi, Holy Cup ma glory. Tiwele me penegogi. Holy Cup ma glory. Azubi kama tana chonke simkeneyi. Bachika imbo mana mego nego ginevela. Abichi kanti gine teligege. Abichi kanti gine utegelgege. Yaka imbo yaka sikole weni mulegu. Yaka imbo yaka sikole gile yego ginevela. Eka mugo eka peta diwele ba wana kuchis kanga onaya. Wata na chonkano dabula jama sto ibele uta wanege uta. Ibele uta munelo dego ira wala namu peta bugala ya wala. Ndi boka na wa yani bambale. Na chonkia kelenu ma mecha ya bi ego odegu mala gori ene n'egwu nti wole be kele gi ya mecha imo kenekele nwanne gị Mike odegu
nwanne m n'India nwata na-achọ nke nọ dabụla aja masị ka mma mụ kene nke bụ mmanwụ Sunday Akwụlo nọ n'Enugu steeti Azụbika nwata na-achọ nke si m kele gị ndị wele bụ etu egologo egwu esi mba dị nwa mmụdaza ka ndị ụka palakata ka atigbuo nwanne m n'ike ma ibe m gwara nwa mmụdaza ogonyere anyị ka ijele nwa ya ọgbadosi anyị aka na mma asaba na-emeli mmiri igwe nwata na-achọ nke anụ dabụla ajọ nwa nke bụ isi kote bụ ọgba onye du ya ike chọọ imo dija na m dị n'ebe kele mma aka m ọgbakọ na-enwene nwanne gị n'egwu ọgbakọ imo ọgbakọ abụka mmụza ka ntiwelobi tiri egwu ya na ụlọ ụlọchọ ya mma ọnọchọ imo ndị wolobe ka egologo egwu ya mma ọnọchọ ya kapita egologo gị n'ebe nọ odogo iru anya na ndị wolobe ka egologo egwu mecha njaba mmadụ ka eme owelu ma mechi olobu echanja o mbariko eme oloma echi olobu ya bụrụ 30,000 nje maọbụ mmanụ aka ka ntị welobi ije gwuolu ihe n'igwe ama echi nwanne m na-alụ ọlụ n'obi imeli alụbata imo onye ụzọ ma nwanne m alụbata imo onye ụzọ ma nwanne m agago imo mgbadiko eme iwu bene onye bene ezi maka ude nwayọ bụ dogo nwanne m mgbadiko ya mere oleme na anụzigbo nwanne gị n'ihe nna chedo imo stagaman ono egwu ka ịmali emeli m n'egwu ezi maka nwa mmụza ma na-enwe ya na-enwe Jasper nwa mmụza ma na-enwe nwanne m na nnuzi onu nwanne gị n'ibe nna etelesofomobu gwa ya ka m emego m ka mmali nge bụ mma kenekele nwa mmụza ma na-eso nwanne gị odogo olobu simpati nwa mmụza ma na-eso nwanne m obekilie egwu gị n'ibe nọ simpati nwa mmụza ma na-eso nwanne m obekilie mọbụ mma na ntibelobi awabaga ama ya so imo nwa mmụza dịgoro develop nwere maọbụ na abalị m igwe
ọsị na ya kapital n'ogbo egwu ya n'osi nwanne m daalụ ọlụ n'obi imeli dina imo dina walụ n'ebu mpapi ogologo mpapi ọnya amị mpapi tie m n'ụlọ ka ịgba ide mmanya n'esi ije ọmọ ije ọmọ wọ́yì àríṣà wọn mú lọ bá gbọmọdékọ irú ayé àríṣà ń bí ìkọlọ́bíà lákẹ́bù ẹ̀mẹ́yẹ tí wọ́n lébìlẹ̀ kẹ́lẹ́gù ezi maka ka ma kwaso ego nwanne m mgbadịkọ ya ma ọ bara ube ekili ebe n'egwu ezi maka nwa mmezi ewu bebe ndị nwanne m be ndị aka melija na dị mma na-ewe n'ibu n'egwu ma egwu ntele nwa mmozi ahụ chalewere obi ogochi wechi agwa ụmụ n'aka ka ndị were obi ka akọ ije ekene imo na mma na mma magalaga amala owusi nwa mmozi ahụ ekene nwanne m na nnukwu aka na-akpọtụ nwanne m n'ihe mbịarị ezi maka ya ka tiko nwanne gị n'ibe anọ ya aka gị chibuko bọrị na lụziwolu nwanne gị n'egwu kenekele nwara m ọkpachi nwanne m n'oge omele drọba nwa mụdara onye egwu na ndị olebe egwu a ga-enwe mmezi ewebara agbara ma waso ibe na-ewute ya bụ mmanwụ ma ọ kpọrọ ya kapịta ndị olebe ide tiere n'egwu ma ibe ngwale nwa mmezi ewu ma ọdọgonyere anyị ka ejele nwa ya ọkwadosi anya ike n'olise kele enye gị ebe chọrọ ezi maka ọdọgala bis dogo nwanne m mgbadiko ya maazị agụ bisi na mmụda wekilie m n'egwu imo kwantụ mana m